Igbo, mma mma nụ. Ekene m unu. Onye nọ n'anụ ọnụ ya bụ Nwaada Ngozi Mmadụ, onye na-ewetara gị ozi ihe na-eme n'ala Igbo. Gee ntị ka ịnụ ozi nke anyị ji wee bịa n'oge a. Ọkụ erepịala ngwaahịa karịrị njeri naira 3 n'Aba. Geenụ ọkwa nke a n'uju ya. Ọkụ erepịala ọtụtụ ụlọ ahịa n'Aba nke dị n'Abia Steeti, ebe a na-ere akpụkpọ, ya bụ leather products, ngwaọrụ eji arụpụta ihe, ya bụ raw materials, ya na igwe dị iche iche, ya bụ machines, nke ego ya karịrị njeri naira 3, ya bụ over 3 billion naira. Ọkụ a gbara ihe karịrị ụlọ ahịa 13 dị n'ebe a na-akpọ Mansion Zone Block dị na Powerline Leather Product Industrial Cluster. Maazị Ugochukwu Nwachukwu, nke bụ onye isi na-afụ maka ya bụ ụlọ ahịa, sịrị na ndị na-alụ n'ụlọ ahịa ọkụ a gbara karịrị 500, ya bụ 500 workers. Dịka ozi siri ruo anyị ntị, ndị nọ nso oge ya bụ ọkụ bidoro sịrị na ha gbara mbọ imenyụ ya bụ ọkụ tupu ndị ọrụ ọkụ, ya bụ fire service, ewee si Ụmụahịa wee rute, na ọkụ a agbaala ihe karịrị nkeji 16. Igbo ndị ọma, ebe a ka ozi nke a ga-abịa n'isi njedebe. Cheta na ndị jikọtara aka wee na-ewepụtara gị ozi a bụ Igbo Amaka TV ya na Impact Citizen TV. Nọdụnụ mma, ka emesịanụ.